Ndị Nnewi mana anyị bi na Anaọcha, o nwere onye nkụzi dị ka agụụ, hunger. Oge agụụ dị maka ife ụmụazị milk, ụmụazị agriculture kịta ọrụ ife Nnewi ma gboo, ụmụ Nnewi ma gboo ka ha ma maka agụụ bụ nnukwu onye nkụzi. Anaghị ara eme ife in those days. Agric abịa na today, enwewe ma fertilizer, mana ere gboo na Chineke nyere Nnewi ego eji ha akparụ nke ndị nọ n'ikpere mmiri na ndị agha na be ha na-eme nri anaghị akọ. Chineke nyere Nnewi ego because na o mere ha na ha ya ada agba mbọ nye Nnewi gbaa mbọ nwee ego. Ndị na-akọta nri ahụ na-akọ, Nnewi ji ego a na-azụrụ. So na m ewere maka ifi na anyị enwero nri ahụ naturally etu anaba anyị si edo oge ahụ. Agụụ dị maka na agụụ bụ onye nkụzi. O mee ka ndị Nnewi mara nnukwu ife. Agụụ mere ka ụmụ Nnewi mara ife gboo. Onye na-erite, ọ na-echere echi. So ịbịa n'ala Igbo niile, a na-ewe Nnewi dịka ndị mmụọ ezigbo ife. So ọ bụ oke amamife ife ji mara Nnewi, mana ndị ọbụla amarazikwe n'ife taa, mana gboo ọ bụ amamife ife ejiri mara Nnewi na ịgba mbọ. Ha nwekwuru ego gboo gboo maka oke ịgba mbọ ha.